Igbo bụ Igbo ekele m unu. Dịba ekele m unu. Onye nke m. Ndewo nụ. Ekele m unu. Afa m bụ Mazi Chukwudi Ụzọchukwu. A na-akpọ m Agoya Mbaba. Afa m bụ David Uro. Afa m bụ Mazi C.Y. Robinson. Afọ Igbo amaka bụ ihe onyonyo nke emepụtara ka e wee na-eme Igbo obi aṅụrị. Igbo ndị ọma, ekele m unu. Ele otu unu mere nke na-eme m. Abụ m nwanne unu nwaanyị na nwata Nnenna. Eji m akụkọ bịa ọmụ. Ewetara m unu akụkọ ihe ndị mere n'izu a. Ụmụnne m, akụkọ juru ite. Agara aka ole ghara ole. Unu nụrụ n'akụkọ gbasara nwa akwụkwọ ụmụ akwụkwọ ibe ya tụrụ okwute tụgbuo ma mụọ ya ọkụ. N'ihi gịnị? Ndị kọrọ akụkọ siri o na ọ katọrọ onye amụma. Ụmụ akwụkwọ ibe ya ji otu WhatsApp group eji akparịta ụka maka ule na ihe ụlọ akwụkwọ ndị ọzọ, mana ha ji ya mere ịkparịta ụka okpukpe. Nwata nwaanyị a ji iwe zipụ ozi, mana n'okwu ngwụcha ya ha sịrị na ọ kparịrị onye amụma. Ọ ya mere ha ji tụgbuo nwatakịrị nwaanyị a n'okwute mụọ ya ọkụ n'anya ìhè. Obodo a bụ Naijiria, ike gwụrụ. Ele mgbe anyị ga-akwụsị ịna-achọ ịnara ikpe ziri ezi n'aka ha? Ị ga-akụgbu nwa akwụkwọ ibe gị, ị ga-enwe obi tụgbuo nwa akwụkwọ ibe gị n'okwute ma mụọ ya ọkụ n'ihi okwu ọnụ nkịtị. Biko anyị na-aga ihu ka anyị na-aga azụ. Biko nụ, achọrọ m iji ohere a na-enye anyị ụmụnne anyị bụ ndị Igbo okwu ndụmọdụ, karịsịa ụmụnne anyị ndị bi n'obodo ugwu. Ma ị na-arụ ụlọ, ma ị na-ere ahịa, ma ị na-aga ụlọ akwụkwọ, biko okwu a ga-abara gị uru. Ka anyị gbalịa kpachara anya, chebe onwe anyị, n'ihi na ụfọdụ ndị a obi adịghị ha mma n'ebe anyị nọ. Nke a bụ eziokwu doro anya, n'ihi na amaghị m ụdị obi mmadụ ga-enwe tụgbuo nwa akwụkwọ ibe ya mụọ ya ọkụ n'ihi okwu ọnụ nkịtị. A ka na-ekwu nke ahụ ka ekwela maka nke mere na ụbọchị a gara aga n'ahịa dei-dei n'obodo Abuja. Otu onye ugwu na-agba ọgbatumtum bụ otu nwaanyị n'ihi oke ọsọ tupu ya na okporo ụzọ otu gwongworo na-agafe akụpịa nwaanyị a nọrọ ebe a jụọ oyi. Akụkọ ndị kọrọ akụkọ sịrị na ihe abụọ mbụ nke o ji abụọ ndị a na-akpọ agwa dị otu a. Ndị na-ere ahịa ebe ahụ hụrụ ihe mere were iwe ma tụtụrụ ọgbatumtum nwoke ahụ kpọọ ọkụ. Ihe nwoke ahụ mere bụ ya ọ ga-alaghachi kpọkọta ụmụnne ya niile bịa buso ndị na-ere ahịa ọkụ, tụtụrụ ụlọ ahịa ndị Igbo n'ebe ahụ kpọọ ọkụ, mebichaa ihe ndị Igbo niile n'ebe ahụ. Akụnụba ha tụtụrụ ihe niile, kpọọ ọkụ ihe nkụta mmadụ kụwara kemgbe afọ ka ọ n'otu ụbọchị ọkụ ya repịa ya. Enweghị ihe mere maka ya. Ụna sị na anyị na-aga ihe nke ọbụla anyị na-aga azụ. Dịka m na-akọ akụkọ ugbu a, a kọwara na ihe karịrị mmadụ 4 nwụrụ na ihe mberede a mere ma ụgbọala ma ngwaahịa ma ihe ndị ọzọ gbaa ọkụ. Ma jụọkwa ajụjụ m jụburu na mbụ, obodo anyị bụ Naijiria, anyị na-aga ihu ka anyị na-aga azụ? Kemgbe anyị ga-akwụsị ị na-anara ikpe ziri ezi n'aka anyị? Aka ụka na-abịa ụmụnne m, a ka na-ekwu nke ahụ. Ụmụnne m, ka m werezie nke bụ akụkọ bata. Unu nọrọ na asị na onye na-ahụ maka ego gọọmenti etiti anyị asịrị na ọ bụ na onye ohi ọhụụ m kwuru ọ bụ ndị ọrụ EFCC ha nwụchiela ya. Kọmishọna na-ahụ maka mpụ akụnụba na ego boro nwoke ebubo na o zuru ego ole nwoke a zuru. Ụmụnne m, ego ole nwoke a zuru? Ọ bụrụ sị ka atụwa ekewa ego a ezinụlọ ewedoro onye ga-ada ogbenye nwa. Ego ole nwoke a zuru juru m n'ọnụ. Ụmụnne m, a sị na nwoke a zuru, nna m ego ole ka sị dị nwoke azụ? Njeri naira 80. Njeri naira 80. 80 bilion naira. Ewe ike gwụrụ n'anya ihe. 80 bilion naira. Ijeri naira 80 aga. Unu cheta na ọ bụ onye isi ala anyị bụ Muhammadu Buhari họpụtara nwoke a ka ọ bụrụ onye ga na-ahụ maka ego gọọmenti etiti anyị kemgbe afọ 2015 ruo ugbu a. Nwoke a na-elekọtara anyị ego anyị. Unu ghọtara ihe m na-ekwu? Were ego anyị na-eme ihe dị iche iche, were ego gọọmenti eme ihe dị iche iche, arụ ụlọ na Kano na Abuja. Enweghị ihe kwuru maka ya. Ka ihe o jizi bụrụ ugbu a nke eburu ya ebubo na ọ bụ onye ohi. Obodo anyị bụ Naijiria. Obodo anyị bụ Naijiria. Ndị nwere anyị ime mbọ ga-aghọta ihe m na-ekwu. Abịara ihe metụtara ikpe Maazị Nnamdi Kanu, unu nụrụ n'otu ikpe si ya na akwụkwọ mgbapụta etinyere. Justice Binta jụrụ ịnabata akwụkwọ
mgbapụta ahụ n'ihi na o mebiri ọnọdụ iwu ya mbụ mgbe ọ gbapụrụ na Naịjirịa n'afọ 2017. N'ihi ya ruo mgbe a nụrụ ya akwụkwọ mgbapụta ya ha ga-abụ nke nwere isi aka nọ n'elu ya gọọmenti etiti emerela mkpesa isii megide Maazị Nnamdi Kanu, mana ọkaikpe anabataghị ya n'ihi gịnị? O kwuru si na-enwe otu a ga-esi megharịa mkpesa ahụ n'ụtụtụ awa ole na ole fọrọ ka amalite ikpe. N'ihi ya ọ katọrọ ya, ọ nabataghị ya, etinyekwara ya na-eru izu ụka ọzọ bụ ọnwa Mee 26 mgbe a ga-anụ ya. Ụmụnne m, akụkọ yiri nne, mana ka ọ dị ugbu a anyị ga-ewere yocha na-eru izu ụka ọzọ mgbe anyị ga-ewetara unu akụkọ ihe ndị mere n'izu ụka. Ndị wetara unu akụkọ abụọ ndị na-ahụ maka ihe onyonyo a na-akpọ Afa Igbo Amaka TV. Biko unu echefukwala ibinye aka ka unu nwee ike ị na-enweta ozi ndị anyị ga-ewetara unu n'izu na-abịa abịa. Na-eru mgbe ahụ unu na ọnụ nke ọma. Udo dịrị unu. Aha m bụ Nwada Nnenna. Ndewo. My name is Nasiru Ali, Afa Igbo Amaka TV. My name is Aliu Ahmed, Aba Igbo Amaka TV.